ụmụnne m, ọ dịgokwa ka ọ na-adị. Asị m ka m bịa manyegodo okwu dị mkpa na-achọ imebi ife ọnụ, ka m sụkwa ya na asụsụ be anyị. Onye ọbụla fụrụ ife na-afịọ n'ihu akwụkwọ ma na YouTube, social media networks gbasalụ ndị ụkọchukwu, ndị pastọs na onye native doctor Akwa Okuko tiwara akị n'ọba. Ụmụ okwu adam eji ike amanye ya ọnụ, mana nke bụ eziokwu bụ na mgbe ụfọdụ okenye ada nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrị. Onye ihiga mbụ ọ bụrụ taa ka m bidoro ọrụ oziọma, otego na mmiri na azụ. Ebidoro m ozi a 1994 zibe oziọma a, mmarụkwanụ Chukwu anyị na-efe, na-agba mbọ ka mmarị ya karịa onye mmarị ya. Afụgo m ọtụtụ ndị mmadụ na ife ha na-eme ka ha si etinye ọnụ agwa ndị pastọ azụọ na ụbọchị ọ ya abụ. Onye native doctor Akwa Okuko tiwara akị wee na-enye mkpụrụ ụbọchị one ma one ọ bụrụ na ayọghị ya mgbagharụ. Onye ọ dị abụrụ onye nwụrụ anwụ maọbụ o mee ya ife ọ tụbara anyị ya. Onye anyara isi bụ pastọ na onwe ya na-aba na onwere ife ọ ya eme. Anọda pastọ tinyekwuori ya okwu, mpụtakwa n'ụtụtụ taa fụ onye nke ịtọ ka ọ na-abakwu. Nke bụ eziokwu na m chọrọ ka anyị kpọke n'ife ọjọọ afa ka ifere mee ya, ka anyị rapụke niile etube nsi ugo. Mkpọtụ a na-enye akarigo, mkpọtụ akarigo. Men who talk too much, they do little. Ọ bụrụ fonu ọbụla na-arịngị arịngị nwee kredit. Ihe m chọrọ ịjụ ndị ụkọchukwu, ndị pastọs, mụnwa bụ onye oziọma, I'm a missionary. N'ofu postu ka anyị na-agbanyego, mana achọrọ m ịdụ gị ọdụ. Chineke asịrị anyị na ọrịa ọgụ n'ike adịrị ya. Ozi o dinyere anyị abụrụ nke ka abịa maba aka, mara amarụ na o nwere onye nwe ike a. Nke bụ eziokwu m na-ekwu, maka eziokwu na-akwụ ọtọ mana okwu asị na-agba ngọ. Nwanna pastọ nke izizi bụ ụzọ, maka aka masị ka m kpọọ gị na nzoro m gwa gị ife a, ka ọ ghara abụna n'iru akwụkwọ, ka ọ ghara abụna na soshal midia. Mana ebe njezi ka m kwubezie ya ebe a na m enyeghị anya nọmba na ife ndị ọzọ, mfụ na ọ na-abụ chi na-efo ụfọdụ a na-esonye na ndị ya eso ma anya bụ aka. Ọ bụrụ na ọ ka amarụ ha amarụ for popularity contest, amarụ m. Ọ bụrụ na ọ na Chukwu dịrị si bịa nwa kene dịka oge nke onye amụma Elijah na ndị amụma Baal, ọ bụrụ na onye ka a na-achọ ime amarọ m. Onwe oge ife a melụ oge nke pastọ Odumeje na Ọnịcha, mgbe ya na ndị dibịa ọ na-afịọ ndị dibịa, ndị mmụọ mmiri, ha ncha niile, onye ọbụla na-aba a na-enye ya mkpụrụ ụbọchị nọ ya nọ wee nwụ. Oge o kwuru maka ndị dibịa na-atọ ọkụkọ eghere eghe, kwuo oge maka ndị dibịa, ọ fịọwa oge ahụ. Asụrọ m na o kwutere ya, asụrọ m na o kwutere ya. Mana ebe m na-achọ ikwu na nke a na-afịọ kịta abụ na nwanna jere ikwu maka ndị a na-agwọrọ oke ite. Nwanna ịdakwara ada okwu, onwe onye na-adụnyere gị ukwu ọ da agwakwa gị eziokwu. Ije na kọmentị fụkwuo ndị na mmadụ ji egbe apụtara na ọ ma agba egbe. Enwere so many soldiers, ndị agha bụ ezigbo egbe, ibi ya AK-49 screen touch, mana ndị iro pụtara anaghị ya taa ka popcorn n'ihi ezigbo akwa asị policeman asị soja. Emi nọ na ịma agba egbe, na ịma ka ịsa handle weapon. Na ibu Baịbụl na-ezi ozi ọma, mgbe o ruru n'agha, you need God's wisdom. You need God's wisdom to direct you. Ka ị ghara eje n'agha aka isi ya unu na-anya, ọ Chukwu gwara unu maba aka. Imejọrọ native doctor, nke a bụ nke bụ eziokwu, adịenye na imejọ ya. Ana m ekwu maka isi ọ na-anyarụ gị ma ife ọsọ ya eme enwe adamekwu akụkọ nke ahụ. Mgbe eruo na briji agafee ya, imejọrọ ya. Chukwu nke mma bụkwa God of justice, ọ dakwa gị ife ọjọọ. Ihe ekwe na nna gị bụ onye amị, ijezi na famenti trọbụl na-ekote okwu maka na nna gị bụ onye amị. Nna gị bụrụ ezigbo onye amị na-akwanyere onwe ya ugwu, nwere ezigbo afa, ọma nkwado gị. Ịchọta okwu igbere isi gị bụrụ ọta agha afụfụ, ịma na ife ọjọọ adọrọ mma omume. Ijere ikwu maka ọgwụ, jere ikwu maka ndị na-agwọ ọgwụ, ije weta ihe onyonyo, weta pikchọ nwa dibịa,
wee tinye. ị nwere ike ịkpọ okwu afa ife gbasara ịgwọ ọgwụ na ọjọọ ka kwuo ọghọm dị na ya, kwuo n'uru adịrị ya, maka akpọ na onye na-agwụ agwụ. Mana nke ije were ihe onyonyo ya tinye, ị chọrọ ya okwu legally spiritually, mụnwa na-agwa gị na Chukwu ama akwụnyekwara gị na nke a, si ị kwesịkwara ịyọ mgbaghara ọ bụrụgodo na nzoru ma ị kpọọ ya. Mistake is part of life. Anyị nche ezuru oke, anyị nwere unconquered areas in our lives. Ị na-anya isi n'elu nke ime eme ibe jizi akpọ okwu afọ ebe ahụ na-ekwucha alụ aka na-ekwurịtakwa na-anya isi mụọ na mmụọ imejọ ya, ije were pikcha ya tinye ọkpọrọ gị afa gị nwaje kpọbụ ya afa. Ndị kwesịkwara ị na-agwado okwu, ị na-eji agwa onye dibịa nọ na shrine ya ndị mmadụ wee chọrọ ya jebe. Ị na-ekwu na ọ na-edufe ụmụ mmadụ, na ọ na-emeghe initiate. Otu nzuzo niile ụfọdụ na-eje ụka eje abanye a na-emeghe initiate. Mmadụ one n'ime ha ka ije ịkpọgoro afa? Occultic home one ka ịkpọgoro afa na ha na-eme ndị mmadụ initiate? Mami water nọ na mmiri na River Niger na so many other rivers and the ocean, ma Indian Ocean. Onye nọgata ijebe agwa mami water maka na onwe ndị chọrọ ya wee je. Osimiri adịghị eri onye ọfụrụ ụkwụ ya anya. Mkpọtụ ha na-enye akarịgo ọ na nchegha ụkwa ka esi ama onye akwa nri. Unu na-eme ife anyị fụrụ Kraịst sị nọ ndị Juu kpata ndị Gentile ji akparị ya. Ị ma na ife ụmụ mmadụ na-akpagharị maka ego, a na-achọ ego na-achọ ego. Ị ma na ụka so wee buru ya, ụka so buru ya n'isi. Ọkwa ibe ha na n'ụlọ ụka ego, ndị ego ka a na-efezi, ndị ego ka a na-eme ọtụtụ ụlọ ụka ọ bụrụkwa ha ncha, maka aka nwee ndị ụkọchukwu, enwe some men of God ka na-ekwu iti ya na-agwa ndị mmadụ okwu ozi nke nzọpụta. Ebe a na-ekwuzi okwu ego, onye jide ego akacha njọ ya, onye jide ego akwa iri ugwu, onye jide ego akwụọ na line na ndị ụkọchukwu na ndị isi ụka na-akpọrọ isi ala. Ụmụazị chọba na ego nọ ndị egwu na-ata agbara, nwa ya na-enye ya n'ọnụ. Ego a ka a na-achọ wee jekwube akwa ọkụkọ tiwara aka. Ị na-enye ha ego n'ụlọ ụka, ị na-anara ha anara. Ụmụazị achọba na ego. Kedu ọ bụrụ na ị na-ezi ozi ọma tọrọ atọ n'ụlọ ụka gị, ọtụtụ n'ime ha ma eche echiche ịgwọ ọgwụ, mana ọsọ gbara ihu na-agbazi azụ na ife a ka onye nwaanyị Jizọs ji wee jụọ na nwa nke mmadụ ọ ya afụkwa ofu mkpụrụ okwukwe mgbe ọ ya anachigata. N'ezi ife na-eme na ịrapụzie membas gị bụ ndị ụka na-eje agwọ ọgwụ, je na jidezie nwa dibịa na-agwọ ọgwụ ka gị na ya na-agbamawa aka. Ọ bụrụ nwa dibịa ka ị ga-ejekwuru na membas gị, ndị oyibo si give your sheep a good food, allow the sheep to go out, the sheep will return because there is a better food at home. Nye atụrụ gị ezigbo nri, rapụ ya ọ kpagharịcha ọ ya anata maka ezigbo nri dị n'ụlọ. Ọ bụrụ inye atụrụ gị buru ọnụ pụzie efu ezigbo nri n'ụzọ, ọ natarọzi ị na-aba. Iji maatụ, ọ bụrụ na nwa gị nwaanyị jekwuru nwoke o wee wute gị, onye ị kwesịrị ịbara mba bụ nwa gị nwaanyị. Ọ bụrụ na nwoke chọrọ nwa gị nwaanyị bịa na be gị, ebe a ka gị na nke nwoke emebe ife dị na ya. Mana nke a bụ na nwa gị nwaanyị chọrọ nwoke jebe, ịkwado jebe na nke nwoke, iru ebe ahụ ịtụnye ndụ gị ọgụ gbagburu onwe gị. Ife unu na-achọ ịbanye na ya bụ ife nwere ike ịkpọ delicate and dangerous operation. Nke bụ eziokwu na mụnwa na mmụọ m na-agwa m otu m si wee madebe Chukwu anyị na-efe, ọma akwụnyekwara unu n'ọgụ a. Ife ọ sọrọ gị nya anya isi, chekwa na akwụkwọ nsọ ka ị nene ndị niile Chineke so wee nụọ ọgụ. Ihe adị esonye, ihe eme ka onye nwee ike amarụ. Ọ bụrụ na mmụọ nsọ gwara unu ngwa unu mepe ya, mmụọ nsọ ahụ wee ghara agwara gị na ị chọrọ onye a okwu. Mmụọ nsọ ghara agwara gị na ị chọrọ ya okwu. Ife nji na-ekwu okwu a ụmụnne m na-enye ya bụ ndụmọdụ bụ ka anyị bikonu ka anyị kwụsị ị na-ete nzukọ Kraịst ure na ife aka ya arụ ehika na ndị anyị ji eji ka ha na-apụnarị anyị. Kedu ife ihe eme ka ịkpọchighata ụmụ atụrụ furu efu? Onye nwe atụrụ na onye nwe ubi nye nwa ka ihe ejekwuru n'ekpere. Onwe ebe ndị ụkọchukwu esiri emeti ya, ayọ Chineke nye anya anyị amara, nye anya anyị uche, yọọ mmụọ nsọ ya nachigata n'ụzọ nzukọ, ewepụnata ọnụ n'ife gbasara ego, na-agwa ndị mmadụ ogwu ozi nke nzọpụta, na-ezighị ozi ọma n'ụzọ niile, ka ama ma ha ya anatawa, ka ama ma uche ha ọ ya apụ. Maka onye ka onye nwaanyị ji wee sị ego na Chukwu gị were ofu. Ha na-abọbụ ife o debe side by side, ọsị choose one, maka ha na-aba ama abụghị ya master. Ihe ejide ofu rapụ ofu, ada achụ nchi na-abụ ofu oge. He that pursues two rabbits will end up catching none. Ebe ndị mmadụ na-achụ Chukwu, na-achụ ego, na-achụ Chukwu na-agọzi n'ego, mana Chukwu ga-ebube ụzọ, a na-ebube Chukwu ụzọ. Mana abịazi bịa bube ego ụzọ,
ị ga-eweruzie the place of God in people's lives. Ịpụtazi ọ bụrụ gị na onye na-agwọ ọgwụ na-ama aka, onye nke na-aba n'ụtụtụ asị nọ maka na akpọrọ na ọ sị nọ nwa dibịa ụmụ pastọs. Ọ bụ nwa dibịa ụmụ pastọs iwe bụ iwe ka efe na-eweru gị iwe. Ọ bụrụ na ị fọlụ na that bracket ị nwekwa right iwe iwe. Ọ bụrụ na iso na ndị ọ bụ ụmụ pastọs, nwa dibịa ụmụ pastọs, ọ bụrụ na iso na ụmụ pastọs ahụ, o nwere ike iwe gị iwe, mana from ife iwe dị ya nụ. Maka onye ọbụla jere ije gwọta ọgwụ oyi eji wee jizi ozi ọma ma ọ kpọtọ ndị mmadụ, onye ha bụrụ ọnụ pastọ, onye abụ native doctor. Ọtụtụ ndị dibịa anọghọzi n'ụlọ akịrịka, ha nọzi n'ụlọ ekpere. So mgbe onye dibịa jewere na nke onye dibịa ije datakwa ọgwụ, o nwere ike bụrụ onye dibịa ke ya nụ ka o wee bịazie n'ụdị ụka megharịwa ndị mmadụ anya. Onye ahụ abụrụ ọnụ man of God, ọ bụrụ pastọ. So na anya bụ nwa dibịa kwuru nọọ nwa dibịa ụmụ pastọs, iwe webe gị esi na ọ dara ada okwu, iso na ndị ọ na-ekwu. Nyochakwa onwe ka ịma ma iso, biko afọrọ ife ya ada eso okwu n'ife a. Ife abụrụ ife anyị ada anya n'isi, ọ bụrụ ife anyị ada abara mba. Ka nwee ike hapụ ife ndị abụọ ife mmegharị anya, distractions na ife na-emebinarị anyị. Anọrọ ebe a na-ama aka, kedu ebe anyị anọ wee nya isi ọnwụ, ka ebe anyị anọ wee ma aka ọgwụ, kedu ọgba anyị apụta na ya. Ana m ekwukwa kpọkwa nwa dibịa, ọ bụrụ maka na o kwuru na o ya egbu gị, mba, ana m eje ebe ahụ. Gị na chi gị dị na mma, onwe ịdọrọ n'izu ọnwụ onye ọbụla. Nnọọ gị kpọọ ya maka pikchọ ya iji wee mee vidiyo ya na afa ya ịkpọ. Maka abịa n'iru gọọmenti ịchọrọ okwu, abịa n'iru mmadụ ịchọrọ okwu, kọnshens gị dịkwuo klin, ọ ya gwa gị na ị na-achọ okwu. Sọọsọ afa ya aha na pikchọ ya iji wee mee vidiyo. O nwere ife ọzọ m ji agwa gị yọọ ya, mụnwa na-agwa gị na imejọọ ya. Hapụzie ife ndị ọzọ, ndị aha bụzi okwu na-ese akụkọ. Ya bụ ife nna ayọ bụ ka anyị ghara eji n'aka anyị wee wetara onwe anyị nsogbu. Ọ bụrụ ka anyị ghara etinye na anwa na Chineke ọnwụnwa. Let's not put God in test. Anyị fụọ ọnwa ya achara ọnwụ, maka mgbe ị chọrọ okwu ka na-anya isi n'elu ya, ọ dịka onye ahụ ji aka ya Chigbo onwe ya. Onye nwe anyị Jizọs aka ya dị ọcha, mana ọ fụrụ ọnwụ, chara ọnwụ severally. Ọ fụrụ ọnwụ n'agbanyeghị ike niile o nwee, ọ chara ọnwụ. Elijah gbara ọsọ ndụ ya maka ịha aba Jezebel, mana o nwere dị pawa ịkpọkwu ọkụ esi n'elu gbagbu ha, mana ọ chara ọnwụ. Paul n'onwe ya na his dynamic anointing, ọ gbara ọsọ ndụ. Peter n'onwe ya gọnarị Jizọs, ọsọ ndụ ka ọ gbara. So many of them zọrọ ndụ ha. Anyị nọ n'ajọ ụwa, o nwere ka ụwa dị. Onye ahụ na-agwa gị na ọ na-eme ife, na ọ na-eme nke a na-eme nke ọzọ, ọ bụrụ ife ahụ ọ na-eme ka ọ ya atụba gị egwu, mana mgbe ahụ ị chọrọ ya okwu, ijekwa nyaba isi n'elu ya. O nwegwa ike ife ahụ na-eme emetụ gị, maka echeghọ m na Chukwu ya etinye aka n'ịnọ ụdị ọgụ a. Maka Chineke anyị ma bụ Chineke onye ikpe nkwụmọtọ. Ozi udo ka anyị na-ezi, nye ka anyị eji tọghata mkpụrụ obi. Biko ife abụ kingdom na-abụ nye nwa na onwe ya ekwuo n'ebe ọ na-alụ, ode ezokwu ya ezo. Ọ sị na ọsọ ọgwụ ka ọ na-agwọ, afụrọ m ife dị ju afọdụ na ya. Ụwa Chineke na onwe ya rapụrụ anyị, ma ma ịghọta nwe saịdị ọ rapụrụ ya. Ndị nọ n'ikuku onwe ebe ọ rapụrụ ha. Anyị nwa na-achọzi ụmụ Chineke ebe dị iche iche. O nwere ka aka ihe eji wee soro nwa dibịa na-agwọ ọgwụ, ọ fụ na nke ị na-eme ka nke ya mma, o debe ngwongwo ya sobe gị. Biko na ka achọba ụmụ atụrụ anyị furu efu, ka anyị bido nyebe ụmụ atụrụ anyị ezigbo nri n'ụlọ ụka. N'ebe a ka ife si wee mebiwe. Hapụzie maka ndị na-efegharị na-achọ ego eme nke a na nke ọzọ. Ọ ife a ka m ji were onwe ofu onye nke na-anya isi na-emegasị ife, na-eme ife odoma ya na ife ọ na-eme adabara. Wee kpọọ mgbe soro jebe, wee ruo soro ndị mmadụ nọ n'ọgbara kwụrụ na line. O ruo tọnụ m mfụ ya ebe ọ na-eme ekpere, ọ na-ekwu okwu na ọ chọrọ onye ya enye ya na ọ chọrọ ebe ọ ya enweta permanent site. Enwe na nwe n'akụkụ ebe ọ na-eme ekpere, mana o dome anya ife onye a na-eme adabara. Na enyi ọgwụ na-abụ ọgwụ, ọtụtụ ife ọ na-eme na o ji ọgwụ were eme ekpere, ma nke a na-ete n'anya. Ịkpasuo ya iwe, ọ tapuo opi ọwọta gbaa gị n'isi, onye ahụ ebido yebe ala n'ebe a na-eme ekpere. Mgbe nnụkọta ife nke Adam ejewu n'ọna m nụ ha anụkọta jebe otu mmụọ Chukwu si wee gbalite m, wee ruo kpọọ ya afọ ọsa m. Nsị ya na m bịa ka mmadụ onye ebe ọfụma, o wee nekata m. Ọ bụrụ ife ndị abịa m igwe ya na m chọrọ ekpere n'afọ na arụ, no, na m chọrọ ịbịa mmadụ onye bụ n'ịnọ n'akụkụ be m na ebe ọgbagokwu nweta be m na-eme ekpere. Kedu ife bụ ebumnobi gị n'obodo ya bịa? Maka ọ bụrụ onye akụkụ be anyị. O wee nekata m wee kọbalụ m ka o si nwa ọkpụkpụ oku, ka o si bụ azụ afịa, kọcha. M wee si ya, mana ife na-achọ ịgwa gị na anọ m na ị chọrọ ana. M were ofu CD m nye ya nke a kpọrọ If You Rest You Rust. Ọ dị na my YouTube channel, vidiyo ya dị ebe ahụ, ọ dị na YouTube channel.
if you rest, you rest. Nsi ya jege ya. Igecha ife a. Enyekwa m over my dead body. Nyekwa ya egwu ike si n'enu. O nwe ife nji wee nye ya. Ịga ijege ife ndị a nenecha ya efu reason. Mwesi ya. Ịgacha nenecha ife ndị a niile. Gbaa mụ. Gwa m na ị ka chọrọ ana na mmenye gị ana n'efu. Almost 2 plots of land. Na mmenye gị ya n'efu. Ka i wee rụọ ọrụ Chineke. Mana ọ bụrụ na ife ị na-arụ n'obodo a n'aka Chineke adịrị ya. Nsogbu atụrụ ịbịa nka ya enye gị ana ahụ. Anyị neneze mbe na-abụ nke bụ oke. Ụmụnne m ife nna-achọ ikwu bụ na ijede bụ nnukwu mmọnwụ. Enwere nnukwu mmọnwụ oti mkpu. Ka hapụ na iji ife gbasara Chineke were eme ọ dịka ebe ụmụazị na-eme karịkachọ. Ife ụmụazị ji egwu egwu onye amapụta ọba na mmemme nke a mekwa nke ejikwa mkpụrụ nke abụrụ nke ọzọ. Ọ bụrụ ife a ka anyị bịara ịrụ. Ka anyị were na ume ana, ka anyị were na eziokwu wee rụọ ọrụ Chineke. Nwa amadi ya m na-agụ na akpọ m ruo taa, ọkwa ya na-achọ ebe ọ ya egote ana. Agwazie na ya enye ya na free. Nọ na ọ bụrụ na ọrụ ya na-arụ si na Chukwu mgbe o ji na-eme anya n'iru ọ chọpụta onye mbụ. Oge m na-enye ya nyete CD ka ọ bịa chọpụta onye mbụ. Egwu ekweri abịa were ana. Nwa obere oge ote ha oru otu ụmụ nze enwudi ya. Ebe o jere ebe o diri mmadụ eji ni ọgwụ ebe ọ na-eje ekpere ezinụlọ. Enwudere anya akpa afọ ọ bụrụ onye pastor 2 months after ka m na ya na-agbafụcha. So ife ọbụla mmadụ na-eme ọbụla na aka Chukwu dị ya. Enwe ndị native doctor na-enye ọgwụ mgbọrọgwụ. Ọgwụ ha na-arụ ọrụ. Ọ dị egbu mmadụ. Native doctor dị iche na witch doctor. Mana onye ọna na-eme nke ogbugbu na-enye ndị ori ọgwụ a ji ezu ori, enye ndị ọgwụ eji eme ife ọjọọ dị iche. Nke a bụ witch doctor. Mana nke native doctor na-enwe ndị na-enye ọgwụ mgbọrọgwụ. Ọsọ Chukwu m ikpe mana ife mma na mụnwa bụ a Christian as a man of God ama m nọ sọsọ Jesus Christ bụ onye ya ekpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Mgbe eru n'eluigwe amadụ ndị ya abanye ebe ahụ. Ka a kwụsị na mkpọtụ a. Ekwena ka onye ọ na-aghọrọ ya gị site na ife ndị mmadụ na-ese ndị na kọmentị. Pastor Rydon a na-agwa gị uche gị dị ya. Let's apply wisdom. To whom brain is given, common sense is expected. Afam bụ brother Paul Chigbo. Biko achọrọ m ka izisa ihe onyonyo a ka ọ gaa ebe niile nyere ndị be anyị aka gbaziere ndị na-achọ ịzọnye okwu ebe adịrọ mma. Biko ọ bụrụ na iruo subscribe our YouTube channel God's Agenda TV. Soro anyị na Facebook page God's Agenda Production, Instagram God's Agenda TV. Ana m ayọ Chineke ka ọ gọzie unu dịka unu na-agbasa ozi ndị a. Maka na onye aka dozie nke Chukwu, onye aka dozie nke gị ka emesịa nụ. Visit our YouTube channel, God's Agenda TV, to watch all our inspirational videos. Remember to hit the notification button, subscribe, like, and share. God's Agenda Production. Your soul is our target. Agenda Production.